Ohaneze na-ege anyị ntị dịka unu hụrụ kwanụ dịka unu nụrụ ama m na ịbarịala ya bụ egwu dịka m barịkwara matakwa na nke anyị batara ugbu a bụ agba nke ikpete maazụ ya. Ọ bụrụ na ị ka na-abata ihe efubeghị ihe anyị nọ n'oge ya bụ gịnị? Oge amara. Oge amara. Ọba amara ga-eme ka ị ghọta n'eziokwu na o nwere ihe ndụ gị bụ nke isiokwu anyị ji nke na-atụpụ anwụrụ ọkụ kemgbe. Ọ bụrụ na ọ dajụọla nke aka bụ gịnị? Agba nke mbụ ya. Ọ bụrụ na ị ka na-abata ihe emebeghị gị chebirikwa anyị ụbọchị ọzọ anyị bidokwa ebe anyị kwụsịrị ma ṅaa m ntị dịka m gwara gị sị gị na kwere na onwe gị, kwere na onwe gị, kwere na o nwere ihe bụ, kwere na o nwere ihe ị ga-eme na ndụ a. Nke bụ eziokwu bụ ọtụtụ ndị mmadụ anaghị ama. If you don't like what comes out of you, change your response. Ma ọ bụrụ na nke ị na-eme ị naghị aghọta ihe na-eme ugbu a, ọ dịghị gị mma, ị mara ihe ị ga-eme, ngwa gbanwee echiche gị n'ihe ahụ nke ị na-eme. Mgbe ọ bụla i jiri gbanwee echiche gị, chetakwa na Igbo sịrị ebugharịa oche, ebugharịa gịnị? Ebugharịa ọnọdụ. Ebugharịa dakwa ọnọdụ, eme gịnị? Achọwakwa ụba ọzọ nọ ya n'elu. Nke ahụ bụ ihe dị n'ime ya. Ma nke ị na-eme mbụ anaghị enye gị ihe ị chọrọ ka o nye gị. Ị maara ihe ị ga-eme? Gbanwee ya, gbanwee echiche gị, gbanwee ọnọdụ gị. Nke ọzọ bụrụkwa think not like others. Ọ bụ na ya nụ anala echiche dịka ndị ọzọ si eche. Ichewe echiche ka ndị ọzọ si eche, ihe na-eme ndị ọzọ eme gịnị? Emewe gị. Ma chichewe echiche dịka Chukwu siri mee gịnị? Kee gị. Ụdị ihe ahụ ị chọrọ ịbụ, ọ ga-eru gị aka. Kwenye na onwe gị. Mgbe ụfọdụ ma ihe na-eme anyị mmeghere Igbo ha, anyị bịa letụcha anya hụ ebe anyị siri bido. Anyị anaghị ama ebe anyị na-aga, maka onye na-amaghị ebe o bido anaghị ama ebe ọ ga-eme gịnị? Aga ma ọkwa n'ebe ọ ga-akwụsị. Hapụ ụdị onye ịbụ, hapụ ebe a mụrụ gị. Background enweghị anything to do with your future ma ọ bụrụ na ị kwenye na onwe gị. Environment might contribute, but enwere ike ọ gaghị abụ ihe mgbochi. Dịka m na-agwa gị, kwenye na nke m na-ekwe taa, ekwela ka ebe ị hụtara onwe gị, ebe ibi obi bụrụ ọdachi nye gị. Ga-ahapụ ikwenye na onwe gị. Ọ bụ eziokwu na ọ na-abịa ịpụta ndị mmadụ ajụ onye nke a ọ bụkwa na onye oke ndị gị na ha na-agbakọ ọsọ, ha elela gị anya, ha sizi gị na ụkwụ gị dịka nke mmụọ sị ha mba na ọ bụghị ya. Kwere na o nwere ihe ị ga-eme, kwere na o nwere onye ịbụ, kwere na ndụ gị bara uru, kwere ma ọ bụghị gị na onwe gị ha ga-emeli. Nke bụ eziokwu bụ na mgbe ọbụla ị matara na ọ bụ ihe ị kwesịrị ime, ka m gwakwa gị nke bụ eziokwu o, ikwere ha ala na onwe gị. Onwe gị mmadụ ọbụla ga-ekwu okwu n'ụwa ga-anụta nke onye ahụ. Ṅaa m ntị, ikwere ha ala na onwe gị, onwe gị ihe na-epụghị ime. Ikwere ha ala na onwe gị, onwe gị ugwu ọbụla na ịgaghị arị, na ịgaghị akwatu onwe gị nke ọ bụ. Onwe gị mmiri ọbụla ga-eri gị n'elu ụwa. Kama ọ mgbe ị bidoro na-ahụ na onwezighị onye bụ, mgbe ahụ bụ mgbe na-ada. Ama m dịka ọ na-akụ nkwarapụ ugbu a, onweghị ihe ọzọ dị ya. Dịka m gwara gị, nke a ka bụ gịnị? Agba nke mbụ ya. Soro anyị gaa na gịnị? Social media anyị www.isimbido.tv. Ị ga-enweta naanị n'otu ntabi anya, ma ọkwa na isoro naanị gaa n'ihu akwụkwọ dịka unu na-akpọ ya ndị iti Facebook, ị ga-enweta Isimbido. Ma ọkwa na gị soro anyị gaa na nwanne na-agba ama dịka unu na-akpọ ya Twitter, ị ga-enweta Isimbido. Ma ọkwa na gị soro anyị gaa n'ebe ọ dị mkpụmkpụ a na-agbasa ozi nke unu na-akpọ Instagram, ị ga-enweta Isimbido. Ka m gwa gị nke bụ eziokwu, agbanyeghị otu o si ada, agbanyeghị ụdị ije ị na-ahụ na ọ na-ebupụ, ikuku ahụ na-ekuni abụghị maka gị. Mkpimkpim ahụ na-adanị abụghị maka gị. Kama kwenye na ndụ gị, kwenye na o nwere ihe ijiri bịa n'elu ụwa, kwenye na o nwere nke inwe, kwenye ịmakwadi otu ị nọ. Ikwere ha ala na Chineke, you are solution. You particularly ịbụ a solution to your life, to yourself. Maka agwala m ya mbọ sị gị na onye kwe chi ya ekwe. Kama ọ bụrụ na ikweghị,
ọ bụ ebe ọ na-esi ike ikwere ha ala chi gị ga-ekwe ebe ọ bụ na o ji otu a dị onweghị ihe ọzọ a sị na ụfọ ji fọọ ufe da fọọ Igbo sị na ajụgide akwụ kapịa ọnụ mara na gịnị na mbupụ ya eruola dịka anyị gwara gị na agba nke mbụ ya n'ụbọchị taa dịka o si dị ugbu a ka anyị pịachie ya ebe a